Hi guys, welcome back to my channel. Christ has risen. Happy Easter, all my friends and followers all over the world. Happy Easter. Okpara Chukwu ekunigo n'ọnwụ. All that concerns us has risen for good, okay? Ihe ọbụla gbasara anyị Chineke emego ka ha ncha kunye. Akunyegara anyị n'ihu na nke ọma. We have a special topic today that says romantic names for men in Igbo. Last time we talked about the ones for female. But before that, let us sing a special song for the good men out there. Ka anyị hụgbururu ha, ka anyị hụgbururu ha, nwoke ọbụla mara ọrụ ya n'ụlọ ya, ugwu ya dị. Nyekwa anyị gbururu ya,